Ndewono ndị be anyị, ndị Igbo ndị ọma na-ege ntị. Ebe onye nọ ya nọsi ike. Ị nọ n'ime ahịa, ị nọ n'ụlọ, ka ị nọ n'ọfịs, ị nọ n'ebe ị nọ n'ọfịs. Ana m asị ebe onye nọ ya nọsi ike, n'ihi na ụbọchị nke taata okwu anyị ji wee bata ahụ okwu metụtara mmadụ niile. Ọkwa n'isi mbido TV ka anyị nọ na ya, n'ihe na-eme n'obodo ka anyị nọ. Aha m ka ụkwa Maazị Vincent Chedochukwu Christopher. Enwere nwanne m nwoke nke nọkwa m n'akụkụ ebe a, onye nke ga-eso m wee ferịta ọnụ n'ihe nke anyị na-eme n'ụbọchị nke taata. Nwanne m nwoke, biko gwa ndị Igbo aha gị. Igbo ndị ọma eji mba ekene m kene si unu ike si nke onye chiri ya zelu ma zeluo n'isi unu afụgo ka Maazị Vincent si wee kwuo asụ n'isiokwu anyị n'ụbọchị nke taata na ọwụ ihe metụrụ oke ma fetụta gịnị. Ọ ka wụlisi m na-ekwu asị na anụ nwempi ebe na satana mpi asata nwampi pụtara mpi site n'isi nne ya. Masị ezukọ ka ala elu udele atọ ngịga mmụọ mgbakọ o ji luo anya sị na ọtọrọkpọkpọ sị na mbasị nne ya nwụ n'oyi oji ọnụ tụtụ ọchị nne ya nwe ụtụtụ onye na ọka welesị m obele Maazị Charles ikwu egbu onye nke eji iche okwu mana n'ụlọ mgbasaozi isi mbido telivishọn Maazị Vincent ka m bekwaghị ụkpago ngwa bulu naija na asị na ọjị eze eze na Igbo ndị ọma na-ege ntị, aha m bụ Joseph Nwachukwu. Ọ bụ ihe gbasara nchekọta na ihe gbasara mmekọtara onye niile ka anyị na-elebara anya ebe a n'ụbọchị taa. Anyị na-ekpe ekpere ka ọ bụrụ onye ọbụla ga-ege ntị ka o nwee ihe ọ ga-erite n'uru na nnọkọ anyị ebe a taa. Ọ ka o si eme. Igbo ndị nwe mmadụ, ụnụ anụgo n'ihe nwanne anyị nwoke nke nọkwa m n'akụkụ kwuru n'ụbọchị nke taata. Isiokwu anyị bụ nchekwa ụmụ akwụkwọ na gburugburu ụlọ akwụkwọ. Onye a bụ isiokwu anyị n'ụbọchị nke taata, n'ihi na ị na-anya ịfụ na ọtụtụ ihe na-eme n'obodo, ọtụtụ ihe nke na-eme, ihe mberede nke na-eme n'obodo, ọ kachasịkwa nke mere n'izuụka nke gara aga. Ọtụtụ ụmụazị nne na nna ha dunyere n'ụlọ akwụkwọ ka ha gaa mụta akwụkwọ emezie ọwụrụ gịnị, ọwụrụ ozu ha ka ndị nke ụnọtidolo mgbe dịka mgbe a na-alụ na-apụ ma wofe alọ gara aga onwe ndị nke asịsị edu ndị ọgbatumtum ejekwanata ụmụaka elu ebula ụmụaka baa n'ime ọfa ebe ndị nka isi na nkịtị na bụ ihe niile awụgasị mpụ na alụlụ ana na ihe ọdanya. Mana dịka nsi gwa fọdụ m ka ihe na-ebutekwa dị ha nwee ike ọwụla eneghughị anya ebe ndị dịgasị aṅa ma ọwụ ịmago n'ụfọ ihe dị n'ihe ahụ. Ịjụọ m n'uche nke m sị na ọ na-adị mma ka anyị na-eru anya, n'ihi na a sị na anya okenye ji wee fụ ihe dị iche n'anya ụmụazị ji wee fụ ihe, kpatara na anyị ji wee nere ndị mmadụ akpago n'igwe na-ajụ sị ọ gịnị na-eme, ka anyị tinye ọnụ n'okwu a, n'ihi na ihe ahụ ihe metụtara ụmụ anyị ka ọ jọrọ njọ na nwa nke mụrụ amụ ịnọ fụ ya ka o si malite, iwerekwa efu ya ka o si malite tupu ị mara ihe na-eme ga-akọrọ akọbata sị na nwa gị jikwa nọ n'ụlọ akwụkwọ nke ya eme, mana anyị adịghị ekpe ekpere nke ahụ ọmanwụ ihe nke ga-eme. Ya mere n'ụbọchị nke taata nwanne m nwoke ga-enye m aka tinye ọnụ n'okwu a ka anyị kọwakene ihe gbasara nchekwa ụmụ akwụkwọ. Nwanne m nwoke, ka isi wee fụ ihe gbasara nchekwa ụmụ akwụkwọ na gburugburu ụlọ akwụkwọ. Nchekwa ụmụaka n'ụlọ akwụkwọ bụ ihe kwesịrị ụlọ akwụkwọ ọbụla iwere ya dịka ihe mbọ, kpọọ ya mkpa, kawa ahụ, mee ka a ghara n'isi oshi n'aka onye. Mgbe ndị nwe ụmụaka kpọrọ ha kpọbata ha na geeti ụlọ akwụkwọ, ọ wụrụla oke na ọrụ ndị nwe ụlọ akwụkwọ ịmarazi ihe ha ga-eme chekwa ụmụ a tele ruo mgbe a ga-ha akpọghachikwa ha pak na be ndị na nna ha kpọtara ha. Ya bụrụ ndị nke ụgbọala a na-akwọta, ọ wụ oke na ọrụ ndị ụlọ akwụkwọ ịkawa ahụ mara na ụmụaka nọ ha n'aka site mgbe ụgbọala bịara kpọrọ ha n'ụlọ ha, kpọta ha n'ụlọ akwụkwọ, ha nọ n'ụlọ akwụkwọ ruo mgbe ha ga-alakwa akwọghachi ha n'ụlọ ndị nwe ha. Ọ wụ oke na ọrụ ndị nwe ụlọ akwụkwọ ịkawa ahụ mara na ihe dị mma ka emee ihe ka ọ dịrị mma, n'ihi na a na-asị, ndị Igbo na-asị oshi n'ụkwụ onye adịghị mma.
unu anụgo n'ihe nwanne anyị nwoke kwuru. Ọchụko iwe kwuo gịnị n'okwu ijikwa nnukwu nke a ka ike ka isi onye akwa ichoku ka m na-aza amakwa m nke a wafa na-enye gị taa ọwụla afọ ị na-enye m asị onye nọ n'ebe na-eke ngwugwu ikwulu okwu ekechi ọnụ gị ekwuru m okwu na nke ihe akpa ịkpọ m ichoku anyị na-ahụ ise ikwuo gịnị n'okwu a nwere n'ihe mma ekwu na ntị ya na ife awụlọ ma ọla ka okpu ata ịmago na ihe a na-ebekwa na ya na ọkụkọ si n'ihe na ada eti mkpu ka ife ji elapụ aka mana ọkụ ụwa n'onu ya ifugo maka na ebe nene n'onu ndị iti asị na ụmụaka ndị a na-apịkwakwana ya awụ ndị agha awụla anyị leaders of tomorrow maka ebe nene na-ewelizi ọkpa ọkụkọ lachacha mmanụ ụmụaka nwaasị ya awụla anyị leaders of tomorrow ịga n'akụkụ ọfịfe ebe ebele ndị isi tọgbu ụzọ ije na ọha nta akụkọ ma Facebook ihu akwụkwọ ma Instagram ma dana ịkaji ife ebe gburu ụmụ akwụkwọ ndị ebele isi ndị atọle na akpa Ghana Moscow ihe ndị a niile wee nweghị ezi nchekwa nyere ụmụaka n'ebe ha na-agụ akwụkwọ Igbo ndị ọma ejeje mbọ dị mma a sị na ngwugwu anyị atọ n'ọbala ụlọ na-apụgharị ya mbọ ana m asị unu sonyere na anyị ka anyị dobere nwa obere ezumike mana tupu anyị ejewe onye bụ ezumike lotekwa na ịchọ ka ikwunyere ụlọ mgbasa ozi isi mbido gaa na Twitter ọkawụkwa isi mbido TV gaa na Instagram anyị ọkawụkwa isi mbido TV gaa na YouTube chanel anyị ihe niile aka isi mbido TV ka ihe etinye inweta anyị na gị na-aba akọlịa kpọmkwem na asị na ọmalịcha ozi ahụ eziri anwụrụ ọkụ olugbo n'eluigwe ngwasonye nna anyị ka anyị dobere nwa obere ezumike anyị na-echigata azụ anyị chigata anyị adọwa anya nwokwu ọbụla